Hey, man, the update was now when they even know what you just Uproji now, no, and maybe OKEITE age 2 something million, 1 something million. Cool women on the deal. They go back and got on there. Just make it into him for to buy a moment. People want to beach and women on a beach. You know, always some day out around, they had a good woman. When they out around here, Bob, I go hiding in the same line. No. All the different things. If what would run away to women on a beach, watch and then couldn't know this man. Or really can't go one and this. Onyama. One on Igbo on many people with our own tradition. Otu na is we may. Ordinana wo na normally I must stay na water. Acha mkunu ni na ku be ordinana. Otu esi eji oji maybe OKEITE eji 10 million or 5 million or what. Then the balance egwu ọgwụ agba omenala ndị be anyị. Dịka otu o si egwu na ndị ọzọ si egwu. Egwu ọgwụ gbagoro ogwe iche omenala dị iche. Gezie this man ga-enye ntị n'onu kunu ihe ọ ga-akọwalụ unu. Kunu fotu si eji mkpụrụ ọjị 2, 3 maybe OKEITE mmadụ dọba oge eji emegide ma ọ nweghị kwụrụ ọgwụ ka ị chọọ iji megide ma ọ bụ aja ana ga-enye ntị ka o kụziere unu ufife bụ omenala. Ọ bụ na ị ghọtara ịkpọ ya n'ekwentị ya ihe ị chọọ iji jụọ ya ọkọwalụ gị ọfụma na masta ihe dị n'omenala ka ọ bụ ikenga orimili 1 na nise aka nna akọwalụ ụlọ acha m kwunu n'ozi anya m ga-enye ntị kwunu n'obi update otu esi eji mkpụrụ ọjị ihe na-emebie ịgwọ ọgwụ mmadụ dị ọgwụ megide gị wọọchị na ga-enye ntị n'olu mana nwanne m fego shia ịlaik ya eshia ịkọment kọwara ya ihe ịghọta n'ozi ya izi na vidio anyị gosi watch the video watch the video live watch ya kọwara step coming back again with the new update ihe na-eme ugbu a ana mara na-ekele unu kele unu ya wee sị daalụ that's what people can eme obi gwa ya abịago n'ụbọchị tata n'anya ya bụ onye chere n'iru ọkụwazi alụ unu ihe niile a na-ekwu ọ eze dibịa nke eji ike ngo orimiri malụ mana ọ ya kwazi ụlọ ezigbo afịa gwụ n'obodo a nọ ugbu a gwụ na ife bụ omenala ya wọchị iri na omiara chifu ọ bụrụ ịgwọ ọgwụ ome nke ise nna m ekene eri nelu ụdị pụrụ iche n'ụbọchị tata nna m asị ka mata afọ gị na onye ebu afọ m bụ Nwaedozie abụ m ụmụazị nise dibịa ka mbụ malụmama right from China. exactly. Nna Mike na eri nne ime na ibe n'ụwa kịta ifu many people na-emezi alụ dị iche iche akpọ onye omenala many na-agwa ọgwụ n'alụ mmadụ anya ya na ihe dị iche iche chụpụ nwanne ya di na-eme nwunye mmadụ wee na-asị ihe a niile so n'omenala ka ịkọwara Igbo ihe mere kịta ihe bụ omenala kọwara ọra na eze ndị Igbo niile nọ na worldwide ma America ma Europe ma Africa ebe ọbụla ị nọ bụ onye Igbo ka ịnụ ihe bụ omenala ịwọchịkwa vidio ifu ka esi mee dị omenala nke part 1 the part 2 is coming up soon. Ibe anyị ekene m unu ajụjụ ọ jụrụ m dị mma maka ọ na-adịba mkpa ole ụwa chidebe na-amacharozi mekaniki ekwere ka amalụ ndị bụ ndị ala omenala ma ọwa ọdịnala ya na ịgwọ ọgwụ ahụrụ iwe mana ọkwa nghọta na ọtụtụ mmadụ amara ihe dị iche Igbo ụfọdụ ndị ụka na-aga afọ anyị bụ ndị na-eme omenala sị na ndị na-agwọ ọgwụ mana ịgwọ ọgwụ dịrị onwe ya iche ime omenala dịrị onwe ya iche nke mbụ na mbụgoro na onye na-eme ọdịnala ka o si kwesịrị ka nna nna ya wesi doweli anya like where we are now ebe a is more than 700 years all from site na nna si na nna je na nna nwa si na nwa je na ele ka o si gagide wee lom na ọdịnala na-enwe discipline onye na-eme ọdịnala na-enye ma ndị ichie ma mmụọ ndị ichie nri a na-etere aka n'aja ebe ị na-akwụ n'eziokwu ọtụtụ mgbe a narị agụ iwu na gị na mmadụ mee iwe na ịghara eburu ụzọ kpọrọ ya polisi na ị arafu onye ahụ ka ọ kpọọ polisi gị ghọta ebe a na-ekwu onye na-agwọ ọgwụ ana mmadụ iwe n'ike a na-emere ọdịnala ọgwụ ka ọ na-agwọ onye na-arịgo nwunye mmadụ elu si na ya na-eme omenala wee onye asị ka ọwa alụ n'ala Igbo ọ bụrụ onye omenala
ọgwụ ka ọ na-agbụrụ onwe ọ bụrụ onye ose aka omenala onye aka obodo na-akpọ omenala nwere iwu na-asụ m si n'ụzọ ụka kọwaa anya ka aghọta ya ọfụma. Onye na-eme ọdịnala ntọnala ndị ichie nnọkọ onye agha sị bụba na gem kristian anya wụ ọdịnala ọ nọ n'ime ire ahụ ọnya ka anyị nọ n'ime ahụ ya na onye na-eme omenala a na-etinyere aka na aja ebe ele ebe nna alụ dibịa mmadụ abịa be m wee kwuo nnọọ kwuo tụọ ọrịa asọ ọ na mma aralụla ụla abalị maka nna m babụ mgbuzolu dibịa nna nna abịa abịa na wee jụwa gị ọzụkwa iwe kwu ka a na-eme so n'ọnya bụ ọdịnala bụ onye na-akwụba aka ya ọtọ onye na-akwụ n'eziokwu ọdịnala amakakwunu advanteji dị ya erika ofu n'ime ya na mmadụ nwere ike olote $10 million gwọ ọgwụ iwere ọjị 50 naira mebie nyawa ọgwụ maka oji ọvọ ya na ọfọ ka ide ji awa ka ọ ragodi nnọọ wee kenekwe mụrụ anyị kene nri nne ụna na-ege ntị ife bụ ọdịnala gee ntị nna m nwere ego anyị ka jụta ị na-anya iwu a na anyị agago many places as a journalist anyị bụ anyị fụrụ ndị mebichara mgbe gboo o wee mebiere gị ihe edutego n'ụka nwere ụfọdụ na-agba ala n'ime famili fa ụfọdụ na-eme nka a mesịa ụka niile dị iche iche nọ n'ụwa abịago emete nwụrụ ya mana ha ji kpọọ ndụ ihe niile ma omenala dịka esi wee gwara ihe niile ganatawa azụ ụfọdụ nwanne nwoke na-agba ala amara ebe ọ nọ ji aka ya ganata eme afịa na ọka nwa ego na-eme n'ọka 20-something years ọ kwaitere na amara adịghị mma kedu ife ị nwere ike ịgwa ndị na-emebi obi ndị ụka na-akpaziri bikozi na nna ya otu ka ha si wee bifọ ndị ọcha wee bịa ndị ọcha padia orit wee bịa ndị China amara ya na mgbe Jizọs mana ha na-progress karịa tupu ya afụ anya mana omenala ha ji bido kedu okwu na-atarapụ ndị dị otu a na-akpala alụ ka ha mebie ma ọfọ chegharịa obu mmejikwa iwe ndị ụka na-ekwu wee kwue chegharịa nọ ma chigharịa go back to your roots ka ọ dịrị gị na mma ife na-ebu ekewena ntọnala be anyị ya eme ka anyị dị mma Chukwu mere eji mụọ anyị n'ala Igbo n'Afrịka ọ dịrọ nzuzu ndị Europe fewe Chukwu ka ndị Europe ndị Eshia febe Chukwu ka ndị Eshia anyị wụ ndị Igbo ga-efe Chukwu ka ndị Igbo ntọnala be anyị ọkpụrụ n'ala ya na onye na-emebe obu nna ya asị m ya nwanna doo ji edoziwe edozi ibe ndị ụka kọrọ anyị bụ asị erike maka ọtụtụ ibe akọchara na mmadụ ka a na-egbu were eme nna eme ibie ọwashio onye gburu mmadụ eme nna eme ibie ibe aṅụghị ọgwụ ka ọ gwọwara alụsị bụ the straight power of the Most High that are condescending on earth kpọrịana just like Jacob mgbe ọ lọrọ nlọ ladder to heaven o wee teta ụtụtụ eret ya ọta otu a ka ndị gboo si mee ya kelekwa m unu nna m anyị kenyere nne o nwere ihe na-ewu kịta ọgbara ọfụ asị na OKEITE a sị na nke esokwu na omenala OKEITE bụ ebe a mụtara amụta mgbe ndị omenala be anyị ji wee mụtawa iwe Hindu na sọm iwe ụfọdụ dị foreign agwakọwa miskọ gbuo ọbịa ọ na-esi lefu mana onye mara onwe ya agwa m ndị be anyị na onye ọbụla Chukwu kere eke bịa ụwa onye ọbụla na bebe ana m agbakwu ya nyefụta n'ọgwụ ịchọ wele n'elu anya ịmalụ chi gị ịmalụ your guardian angel inweta guardian angel gị nya bụ alụsị ya na chi gị ịjụ onye bụ alụsị na chi gị ajụjụ kedu ebe awele gị dị onye ọbụla bịara ụwa nwere ebe awele ya dị ndị igbutulu egbutipụrụ ya ebe awele ndị ka nna chọọ ebe awele ndị ebe awele ndị ụfọdụ n'ime anyị amanya wee egwu ọ bụrụ egwuregwu ịchọta ebe awele gị dị mara akara ihe ị bịara ụwa your purpose here chi gị alụsịso chi gị na mmụọ awele iji bịa ụwa ga-enye gị niile ị chọrọ kama ị ya agba ka ngwa gbakwana ka m kwụọ ntutu ju ya otujukwe na n'ebe m kwuru nwere ka ị chọọ ịra chi gị na mmụọ so chi gị na awele ya na chi gị ama mmelụ gị ebe m kwezi ikwu dobikonu raanụ ya bụ iwe akpọrọ OKEITE ebe m nwere ikwunu raanụ ya na ọ na-atọkwa ụtọ ọ bịa na-alụkwala ụfọdụ ọrụ mana erie taba akwa echi o nwekwa ka ọ dị mana ihe ya ahụ ị na-eri arụ adị nwunye gị arụ adịghị dị ụmụ gị mmụọ gị enye gị ego nye gị nwa
ị mara na ebe nwetara n'iyi wee bịa ụwa malụ nke a ga-abụba abụbọ eze dibịa ke malụ nke ya edozi na-edozi ndụ ha adịnị mma ị na-eri ego jụrụ oyi arụ adịnịghị mma ịlarụ ụlọ ị na-aba maka ụfọdụ gwolo OKEITE a na-ararụrụ ụlọ abalị osi Ọnịcha ma ọba ma ofe ma ọgba na Asaba every night ọ na club to club ọ na-achọsọ ụmụ nwaanyị ụfọdụ gwolo OKEITE agụwa na everyday kwa ụbọchị ya na nwaanyị ya na-edina ọrụ afụfụ dị ebe ahụ ume adịzikwa onye nwe mana ị na-eri ego chi gị nyere gị na-enwe aṅụrị ebe ọ bụla iji any door before you must open maka iwu iji bịa ụwa ka ị na-eme ebe na-agwa ndị be anyị ebe onye ọsọ ụlọ onye ije ya elu onye nwere 100 million tata nwụrụ na Disemba gị nwapụtara Ọgọst nwee 100 million na next 30 years onye ka ibie mma ọkwanya ka m na-ekwu ewere ụnụ nwayọ ka ofe lara ala zolu anyị iwe oriri onye chi emere eze ya abụ eze onye chi emere ọgaranya ya abụ ọgaranya mana ihe na-ebutekwara iwe ahụ na ụfọdụ nke bụ nne bụrụ onye ọbụla ama mbụrụkwa na ọgaranya site n'akara ụwa onye ọbụla mana ahụ ịyọba chi gị amara ọ bụ na adịrị ọrụ gị ọgaranya ịyọba na iribe ive dị na above average mana onye eze ga-abụ na onye eze ọkwanya ka ọdịnala ji magbuo onwe mara akara ụwa gị malụ nke iji bịa ịmakwuola onwe gị na mmụọ gị ya na chi gị so ma ibe ndị a niile ma mmụọ be nna gị ma nke ikwu nne ị karịa anụ ma ọgwụ agwọrọ agwọ ị karịa anụ ma amụ nsu nnu karịa ma gbakarịa ndị ntaji anya ajọ ife na-eme n'iru ịnọrọ n'azụ na-eme n'azụ nọrụ n'ilu kekwana iwe ọzọ mmadụ na-achọ n'ụwa ịfụ mmadụ ibe gị n'anya mmadụ ama njite nkwu oke nke gị ị bịara ejikwe nke mmadụ ike ngorimi nọibe anyị kwuru ebe ị na-asị ka be mmadụ dị mma be nke gị ya dịrịrị mma ya wụ ọdịnala onye sị ka nwa mmadụ dị mma nwa nke ya adị mma onye ka anyị na-ekwukwe n'oge o nwere iwe ọzọ asị agaziela anyị ncha niile o nwere ofe okwu ya tọrapụzi anyị mechie ugbu a nna m ebe ọbụla ọgbọbụ nna nụ dis voice ebe ọbụla ifu vidio tụsa anya ọ banyere live tụsa anya ka ndị be anyị mara ihe bụ omenala mara ihe bụ egwu ọgwụ maka o mebigo ụfọdụ emebichego obi ihe emebi ihe ụfọdụ na nna ha o mebiela ife nnekwu ife unu anụkwu ihe orimiri ikenga ụlọ ndị ise na-ekwu tụsaalụ m vidio ka ọ gazuo viral achọrọ m ka olu mba ụwa niile anyị ga-enye aka tinyekwa ya mechin biko o nwere ihe ndị gboo na-eme ma amụta nwa o nwere ya na-akpa ịgba agwụ ọ bụ ma na ọ naghị ana o wee jidekwa ọtụtụ ihe mese kedu okwu ị na-atọrọpụrụ ụwa ugbu a bụ ndị Igbo be anyị ebe ọbụla ị nọ na-anụ okwu ya ka ọ kọwara ihe agwụ bụ na ihe ọ na-egbo n'ezinụlọ aka na-ekpuchiri ọnwa afọ ime a na-ekpuru ya aka ọkwana ka Igbo ji bụrụ the first race ịmụrụ nwa olu mgbe eji agba nwa agụ ịgba anya agụ ọ na-eme 1 year na-eme 2 years ịgba anya agụ mara ụwa ọbịa mara esi bido gboo gbaziri a nara agba agwụ mere ụfọdụ ji enwe nsogbu n'akara akaba n'ụwa ba tufu a na-akọreti ọ dịba leti ụfọdụ luzukwuru nwa a mụrụ maka ụfọdụ na-aga mụọ nwa ọhụrụ dadaba aghara ama atọ na-eko mbi isi nwatakịrị anaghị asa nyanya onye ka ọ ya gide ọnwụrụ ike ka ọ bụrụ nwa ọka bụ na agbara agụ malụ na ọgwụ dada mara ihe nye na chi bịa malụ onye bụ chi eme ihe ọ dị ndụ ya na it cannot be overemphasized ọ ife izizi a na-emelụ nwa amụrụ ọhụrụ ịgba anya agụ amalụchi owu ya o nwekwara ọzọ a narị eme ịgbacha anya agụ amalụchi owu ya akwari ọmụmụ be nna gị ije gbuo ri ọkụkọ wee kene ya na nwa bịara ụwa mana na-agụ ya gbara ya ka chie ya ekwu ma ọ bụ ewu ma ọ bụ ọkụkọ ka e egbula akwara ebe ọ bịara ụwa na ya nọ ụwa ya wee bido na gboo wee gaziwe kwanye ka anyị na-ekwu okwu ya ekenekwa m unu ọmara asụ ya sụọ n'odo onye amara asụ so anọ n'ala mana a na-asị na onye mụnye ọkụ ife ọ kụzielu ụmụnne ya ka ife zuolu onye ọbụla chazuolu onye ọbụla ka ọ dịla anyị ncha niile mma kenekwa m unu ọra nna m ike nga na-ekene eri nne letakwala Igbo n'Igbo ebe ọ bụla ị nọ mee na ọgbọ Europe America unu na onye ugbu a ka unu wee ghọta nke bụ eziokwu na ihe ọdịnala otu o si wee dị na ọ bụrụ ịgwọ ọgwụ unu anụrụ onye ugbu a kọwara gị afa gị ọzọ. Afa m bụ Nwaedozie Chukwu nọ nso ọ nne na nna m balụ m ọmụwa ike nga orimiri ezighi na anyị iyi aka ji ọghọ na ụmụazụ n'isi obudo anwụrụ ọ dibịa ka mụ bụ site na awọ nne m na-ekwurigheri mgbe a dị ime na ele iwe dị otu nwa na-abịa chiwa m ukwu dibịa nna nna m dibịa nna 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 m dibịa nna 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 dibịa ọ badowelu mbala
ebe a isi over 700 years. Ọ dibịa ndị dibịa ka anyị bụ. Dibịa ọdịnala a na-enwerụkwanụ signboard onye emelụ awụle dibịa dị n'alụ ndị alụ ụlọ ọrụ onye bụ na nna gwu n'okwu tata ọlụ alụrụ alụ bụ na a na-ekwu okwu a ekenekwa m unu nna m ekenere nne maka ndị ya chi kpọtụrụ ya emecha onye ya fụ akara igwe nke bụ fendọ mbịa na skrin a mgbe ọ ga-abanye ọnla anyị na-ekene nri nne si njide ka iju unu anụghị ife bụ omenala onye ọbụla njide ka o jide ọnwụ ya aka na ntị maka ndị oke ite maka ndị ala ga-agba n'ọdịnihu erike ma ndị ga-anwụ anwụ anyị kene unu na ngị ihe eke ngo orimiri gwara unu fụlụ onunu vụrụ omenala omere ebe fụ akwali ọbụla ị gaa n'ala Igbo niile enwere akwara nwere obodo enwere ibe ndị nna nna ji wee gaa n'iru wee mesie efe ike dịka nka nwee 100 and a na-anọzi anọ na ahụ dịkwenị ntụ n'ife okwuru anyị ekene unu wee si njide ka iju ọ ya adịla anyị na mma kedu na ive ọkụ ji wee gbawa otu mgbali kedu na ive ọkụ ji wee gbawa otu a nke izizi bụ mmemme ye nne na ajụrụ ajụ wee libe elibe ọ bụ na mmadụ ajụrụ ajụ wee libe elibe ya butela ayara ya anwụrụzịa woya gbuli petesie n'afọ ibe gbula ịgbazi ya n'afọ woya bụ na-ekwere ọgwụgwọ n'oge onye nwere ntị ọnụlụ ndụmọdụ onye nwere uche ocheghelie n'ọgwa nna ya ka nọ n'ilo ire adịka oyibo gwara yibo rie ire wari adịka oyibo gwara yibo rie ire wari iji nwe ụgbalata mba abụ Igbo banyị kpọrọ ya bụ ori ka m gụwalụ unu isi pọket bụ ori sitilini batiri burekini enta nwanne ya bụ abụlarị obuba kpọrọ rọbụrị ma andụ rọbụrị embezzlement bribery na corruption ogbu bụ holding nwanne ya bụ profiteering ọ bụ Igbo mancha bụ ori As can easily see, you can see the tradition moving on. We are right now at this nise. Now, one of the greatest towns that we have in Anambra State. You can see the chief priest by name Orimili Kenga. You can easily see the traditional rite being performed by him according to the tradition. Bunajidike bread, Gonya. I like bread in a bamba, Gonya. Our lady see bread in no to Gonya. Who got that bread in no to Gonya? Who got that bread in no to Gonya? Madam Uketi na Naija, Gonya. Our love of an ambo, Gonya. Wobuba Paluma Breze, Gonya. Children supermarket in Otua, Gonya. Disco supermarket in Otua, Gonya. Solo supermarket in Otua, Gonya. Daily Eastern shop, Benugu, Munya. Daily Eastern shop, Benugu, Gonya. Nekanji sin agula busy, Bebula no. Nekanji sin agula busy, Bataja. Simi buradi bye. When you get the economy, dossier. Simi buradi bye you. When you the economy, dossier. Omelo kuta wansuba anambaro Omelo yana tozi buradi. Yekwe ngamwo Mbiliba na maro nezi na atu egwu Mbiliba na maro nezi na atu egwu Ndala na maro Uzana Iba ngelo nyesi na chi enye Mugo osisi tibu lonya ki anogu Mugo midi lilonya ki ogu Wabu na chi onya didi weba izuzu
ịmabụrụ n'ibe a na-akpakụrụ imi ya eme chụnya dị n'ibe a na-akpakụrụ imi ya eme ya banwụ na ọbụ mmadụ n'okolobịa na-enye anya na chi ya mmalisi ya n'ụlọ. You can still see the chief priest performing the traditional rites of this particular town called in Nise. This is how our forefathers did it when they were alive. And this is the way they taught us how to be doing it before the white people came in. Malimba ndị ọka ji bube egbe Malimba ndị ọka ji bube egbe gọọmenti epenwuru attention ọ bụ na gọọmenti leluru ndị ọka anya baka akpụbago ọtọmatik raịfọl inugo mana ndị be anyị na-eche ndị ọcha ndị be anyị na-eche ndị ọcha ndị be anyị na-eche ndị ọcha zena anyị bụ ndị ojii tọla atọ problem dị too many. Anụmụ mbọchị anyị nọ n'agha oge anyị nọ n'agha Biafra wepụ necessity butere invention wepụ necessity butere invention bịabụla anyị nwere n'okpu n'igwe emezila okpu n'igwe na ibebe ebebe anyị menyefula anyị n'okpu n'igwe manya n'osisi ọgwụ pụtasịa okwu n'igwe dị ka ọ na-agụ gọọmenti epenwụrụ attention ọ bụ na ndị ọchịchị nelụlụ okwu n'igwe anya oke abụghị international weapon mana ndị be anyị na-eche ndị ọcha ndị ojii na-eche ndị ọcha ndị be anyị na-eche ndị ọcha kedu na ibe na-eche dị anụmụ mbọsị anyị nọ n'agha ọ bụ na-ekute mmiri n'Ogoja esi anya n'ọkụ mmiri na-aghọrọ nnu eluzie mgbe eji m ụsị wee jụọ mmiri Ogoja ọtarigo nri oru mmiri Ogoja na ọtarigo nri mmiri n'ogu na-eme nnu dị ka ọtarigo buteli ndị be anyị ga-eche ndị ọcha British ababutela anyị British sọ abịa azụ ọzụ mgbe ogbenye n'iju abụọ abịa azụ ọzụ mgbe ogbenye n'iju. And this is how the traditional rites is being performed by the chief priest. Nemi petrolu mmanụ chukwu nyere anyị n'ụlọ. Baine Ikenga, one of Nise. Nise is one of the 188 towns that we got in Anambra State. And this is the traditional rites performed by the chief priest, Ikenga. Watch and see how it's been done. And this is how our forefathers did it. And things progressed for them in the old days. This is what exactly they taught us before the white people came. You see it being performed by the chief priest, Ikenga, one of Nise Kingdom. This one is being done. The first part of it, you can still go and see the second part of it. See the greatest traditionalists provided by this particular town called Nise. You can see them going, the secretary heading to another Abu na jindi bani jeli drabo wanya na liro liye me liranu wanya lubo no na bi me na bua na burego ke ti wolu apu this is what you call akwali omu. If you're lucky children, lucky child to come here and pray, they will give you whatever they want. So the chief priest speaking. The great traditionalist, Kengurumi speaking. Ọja ka baka mu dibia nwedozo chukwu n'ọsọsọ kwuru chukwu ngoro mere ezighị na n'iyi nwa nwoke na makụrụ ụbọchị n'ụbọchị taa ọja ka mana asị na nwede anyị bịakwara nwana nsudo biko igbo ọgụ ka igbo okwu ọnụ ihe anyị bịa tata eri na ọ gara tata ka imezuo ori ma mụ dibia bụ nwa gị sị na ndụ ya adị ya emela anyị ka anyị ra n'ụlọ ebe a onye nwere na akara ụfọdụ ụmụaka ka na awara na awara bịa na yu na ọganiru ọga ihe aka iwe nwe ndụ na-arụ ike mgbe ebido unu ekwe ọjị si na ọjị nwe ya bụla anya ọjị ahụla ọjị nwe ya bụla anya ọjị ndụ anyị tacha anya anyị atata iwe ọma anyị atata arụ ike anyị atata ndụ ogbe chụọla anya amụsụ chụọla anya magwa chụọla anya ogbuma
ọchụ nke ya eme anyị a sị ka eme n'ezinụlọ ya akọkwana ụkọ nwe ka anyị na-ekwu okwu ya n'ogbewi anyị ekenekwa ya gị kwa ọjị ote m fanta nwaanyị kwa ọtọ ụtọ mgbe anyị ji bịa n'elu gị ndị ekpere gị ọnụ ụbọchị atọ ole akpara otu otu ka anyị si biko kiri mezu anyị mmanya nwe nwa ka anyị nwụta ndụ ka anyị ụta ụlọ nwoke fanyị ka ọ fanyị nwaanyị fanyị ka ọ fanyị mmụọ fanyị ka ọ fanyị okwu ya And this is what they call a Monibo language. This is where you can pray and stay. If you're lacking children, stay, get children as many as you want. This is being performed by the chief priest of this particular town called Nise. It's performing the traditional rites accordingly. What's up, blue? No, I don't know. Ugbo ebi na nwaanyị akwara ya kenekwa na nga ọmụ nwa dị anaghị mgbe agha ekwuzi ebe bịa Igbo were ma ọbụ were ma okwu ọnụ tinyere m aka n'ebe m na-azụ afịa na afịa m gaba agaba ka anyị na-eje ka anyị na-abata ime epụrụ m ụzọ ọzọ n'afịa m ka ọ na-aga karịa ka ọ na-agabu ihe ndị a ka m na-ayọ nyere aka wee jikọta onye wụ ụgwọ ka m na-ayọ bute ji bute nri ọgwụ nri ọkụkọ maka ọganihu ya ahụzi maka ọgụ ibia Ugbewi awa eke asịghị makwa n'ụzọ eke ugbewi ọzọ eke ma ọzọ ụkwụ ikenekwe nke asị na tawa eke na ma bịakwa n'okwewi na ụmụ nsọ n'ọkwanụ oyiwe kwuru ka a na-eme dibịa anyị na-alụ onye ka anyị nọ n'elu ya mmadụ karịkwana na m arụ ọ na-asịgo biko mgbe e ji tetawa ụtụtụ ha na asịgo ugbewi ndị makwa n'ụzọ onye bụ iwe kwuru n'awa n'ugiri ya ka m bịara ka m mezuo ka nkene ka ntụ oge awa gbolu gị ya wee ugbu etewa ọkụkọ ọchanụ alụsị mmiri m nge n'ime mmiri ogwe ekwe gị nkwa ebu n'ọcha sị na nna abịakwanụ ma gị tiwe ụzọ bụ bite ego iwe akpata iwe enwenụ obere oge ka m bịa gbolu gị ya wee ebu n'ọchanụ makwa gị nkwa efi dị anụ uwe ana m aya na ana m aya awara ana m aya ọbụla naanị iwe akpata na alụsị na mmiri azụzụ bịa makwa n'ụzọ na chi omụrụ alụsị mụrụ aka ji ọghọ gị nwere gburu maọbụ gburu mokwu ọnụ ọrụ ọgụilo mmụọ nwoke na ọgụilo mmụọ nwaanyị nke amụsị na nke amagba na nke ụgbọ ma nke aka dị n'aka aka ekpe nke agbata obi nke ezi nke ụlọ kwere ka anyị na-ekwu okwu a sị na ụkwụ gbọrọ nwoke si n'ụlọ gbọ ekwugana ka unu ekwugana ka okwu si n'ụlọ gbọ a sị na anyị akarịla nwoke karịrị nwaanyị karịa amụsị karịa amagba karịa ụgbọ ma ọjọọ na ọnịna anyị ga-abụ ngọzi ọbịa arọbụ na-agụnyere agwụ ma ogbe mbunye elu ka ọ ya abụ a sịkwa onye bịalụba anyị bịara isi anyị gbuo ewu a sị ndụ anyị adịkwu nọ ebe a na-eme ọdịnala ọkpụtọrọkpụ n'anya ka anyị nọ iwe enwe wee na-akpọkọ alụsị nna nna mba a sị ka ịbịakwanụ amaghị nga nzu na-emelụ gị ọjị were asị biko ka igba ọgụ gbokwu ọnụ ya bụ iwe kwuru na-enweghị na biko ka ị dajụọ itiwo ka isewuo ka ị chụọ amụsụ chụọ ma gbachụ ụgbọ ma kwena ka anyị na-ekwu ogbu ewi tata dị iwe enwe sị na ndụ anyị ya rịọma ga-emere anyị egbuo n'aka ndị ka egbuo na ma egbuo n'aka ebe ka egbuo na ma ụbọchị anọ ụbọchị ndụ anyị niile ihe ọma ga-eme gbe ewe eji m egbe n'ọcha wee bịa n'iru gị na jidia na mmanya ọkụ dị awele ekwe gị nkwu ebu n'ọcha
ga na-asị do biko ka ikunite ka ịpụta ibe gakwa na arọ ọhụụ ka abalị iwe enwe n'ala Igbo ga na-asị do biko n'ọnwa ọzọnụ ma mbe ka mgbaolu na anụ arọ ọhụụ a sị gị na ọra gị ma agwụ gị ma ihe iji eje ọgụ unu kunikwu elu ijelu m ọgụ mmụọ nwoke jelu m ọgụ mmụọ nwaanyị nke ụnụ na nke ezi nke alụmana nwoke na nke alụmana nwaanyị ndị na-abịa ebe akpa uwe na azụ ma ogbu asị gị gbakwa uwe onye si ka be anyị dị masị be nke ya dịkwanụ mma onye mgbawa anyị mgbanaba iwe asị gị gbakwanye bụ onye mgbanabe nke ya n'ọya kwuru n'ọwa onye ya na ikpoto anaghị anya ikpoto onye Soludozie ana na Soludozie enye ogbuewi nke n'ime mmiri obodo amụrụ asị biko ka ikunyekwu elu agwa ma iwe jevela agwọ ụmụaka ọrịa agwala ajụ asị do biko kene ka itiwo ka isewo igba ọgwụ amoosu igba ọgwụ ama gbagba ọgwụ ogboma kwere ka anyị na-ekwu okwu ya mbunye elu ka ọ dị tata dị iwe enwe mụ dibịa Okeke bịara ụbọchị eke na ndị nwe alụsị nga n'ime mmiri masị na chewuru ukwenu iwe ahụ ịma nna nna baba adị nnekwu ogbe ka imekwu ya na jenereshọn anyị na-agba nke anyị nọ anyị adị nnekwu na ọganiru dị nnekwu na ego Igbo dị nnekwu na amamihe dị nnekwu na ọmụmụ ekekọta ọba nnekwu ọba iru arụ ogburu agụ ọra nwoke a na-abịa ọra nwaanyị a na-abịanụ ọkwanya ka anyị na-ekwu okwu ogbe iwe anyị gwụọ ka ọla anyị gbaa ka ọla anyị chụọ ka ọla ya ga agụba dibịa ite izu na Igbo kacha agba ogbe ka agụrụ mụ dibịa agụ dibịa ite izu na Igbo kacha nwere ka agụ mụ dibịa agụ dibịa ite izu na Igbo kacha agba ọla chụọ ọla Igbo ka anyị n'anya nwoke anyị mere iwe ọma ka ọ lụta nwaanyị mere ọma ka ọ lụta anyị ya ọsọ dugo ma ọ dị mma akwa aja abụọ bụ n'ike ndị eji eji ka araba ndị amụ sọrọ nwaanyị mara ka ọ lụwa ya ndị ya nụdị anụwa ndị ya enweghị enwewe ego ọkwanye ka anyị na-ekwu okwu dibịa bụ ndụ ka anyị na-azọ asị ogbe biko ka imezu olu m karịa ka mpion kwupụtara n'ọwọ otu nkwule ka ọ ya dị n'afa Chukwu na ndị ana na ndị mmiri na anaghị na ndị ọnwa ọnya Chukwu n'afọ eziokwu ọda n'afa gị bụ nke na mmiri ihe oge nwụju ahụ ekwere ka nwụọ ka nwụju ahụ ejuju ahụ gị nkwe ka ndị ka njuju ahụ ntụ nwaanyị bịara ibe gị gberiri ọma ka ọ ga-aga akwanya ka anyị na-ekwu Balatule dibịa Kiju awo, alụsị mmiri asịdo biko ebe na ekweghị nkwa ebu n'ọcha na-asịdo biko Igbo na Afro bụ omenala the tradition ndị ga-adịle ndị na Afro si eme ọ bụrụ ịgwọ ọgwụ ma ime ihe ọzọ this is otu nna nna anyị si wee mee ya ifụla akwali ọmụmụ nke na-enye nwa mgbe a ga-na ya ọkwụ nji anya wee fịa ọrụ niile na-awọchi m ugbu a na Afro si eme ya tangọ na omenala anyị niile na-agarịta azụ dịka o si wee dị ndị ọcha na-eme nke otu o si eme bịaza na Igbo anyị gara anyị ya mere ihe niile gasa taa iwe alụmmụọ nwa dị ana anyị bụ onyinye asị biko alụta mmụọ ka ọ dịla na mma ọmaka omenala aka na omenala aka mụnụ rie ya isi ọkụkọ bụrụ na-ekwena ka ndị uri eburu isi ka mụ na eburu isi ndị uri ike nkwụ o ji buru na arụ nwa dị anaghị bụ onye ji nnu na iwe oriri ụmụ ndị iche na ụmụ adaba anyị a sị biko ọrụ mmanya ga-abụrụ ọrụ ndụ ọrụ iwe aka ka ọrụ iwe enwe onye na ọya olu ntata ka mmezu ole n'odu n'igbo ọmalụkwu melụ na ya ọmarụkwu melụ na ya nọ
nke okwute simelia nke okwutoro simelia nye na arụ ige n'isi ya na ụmụ ya nọ ndị nọ nne ya bụla ngozi ihe aka ihe nwe aka nne aka egbe ọkacha ọgbọ ya na ọ hụrụ alụ nọ mmadụ ya akacha gozie na ya na eke dị ya na oyi dị ya na afọ dị ya na nkwọ dị ya na otu dị na ya so gbasa mbọsị ndị ya niile nke ya nọ si ya ndụ ya ya adị dị ya na ezinụlọ ya nọ aka dị n'aka ebe ugbo ebute ibe akwa ka anyị na-ekwu okwu ya gazilie n'ọgbọ mmụọ ya agbụ ya mmadụ ya agba ya ya Chukwu na ndị a na-afụ n'ugwu ndị ichie n'ọgbọ. Have you seen the core tradition? This is according to Igbo right. This is how our forefathers did it when they were alive. This is what they call aquarium. We are seeking for a child. Na eke dị ya na oyi dị ya na afọ dị anụ isi ọgụrụ kwere ka ndị iri eburu isi ka nwere eburu isi ndị iri anụ onye na-ejele ya ji ije asị na onye a ga-eje na zere mmiri kwe ka anyị na-ekwu n'ọwa anya ọ na-azụ ọ ya azụta ndụ ya azụta wele ya azụta ọgaranya ogbuewi nne nwaanyị akwara ọmụmụ ọdụ ọmụmụ be nna m a sị ngịrịkwa ya n'ọrụ mmanya o ji wee gburu gị anụ bụ nwa dị ya na gị bụ onyinye asị na adịghị ya na mma ọrụ mmanya ọrụ ndụ ọrụ iwe akpa ka ọrụ iwe enwe ọrụ ọganiru ọrụ udo obi ọrụ amamihe bụ ụka ka anyị na-ekwu okwu ọkacha ọgwụ amaghị ọkacha ọgwụ akpata ego na ọma nnure na ọma nwale akwa ka anyị kwuru n'ọgwụ obi nye n'ime mmiri ekerekwanụ nga alụsị nna nna ava asị m ara ize gị ihe kwuru ize ka m kere okwu nna ya na ogbuewi asị gị nwoke nwaanyị na-ekwu ajọ okwu na-eje ajịjasị gị na mgbe okwenu okwena ka anyị na-ekwu nke o metụkwa ka o were isi ka o bulu si na anye ya adị nwa eze ga-agba eze nwa ọgaranya ya abụ ọgaranya onye nna ya na-ebu isi na nwunye ya bụ ọma ndịrị obi mma ụbọchị mara ihe mere nna anyị bụ ajị dị nnekwu unu m anya na generation nke anyị na-agba nke anyị ọkwa ya ka anyị kwuru na owela anyị kwuru ka ọ ya adị Eze dibịa na ihe a na-akpọ tradition ihe a ka a na-akpọ omenala ndị Igbo otu ijegwu ọgwụ ma imegide nwanne gị ijegwu ọgwụ ime nke si na omenala. No, this is the core tradition.